Nwa onye Igbo, nwa onye Igbo, kirie ife omume nke m na-achọ izikọ kịta. Ka m ji wee na-egosi ife omume, maka m ji wee na-egosi ife omume wụ maka na ọ na-adị mma ka nwa onye ka onye ọbụla na-agba mbọ. Ife eji wee malụ ndị Igbo agbam mbọ. Na alụlụ nke a na-akpọ ọkpụkansị. Ọkpụkansị sị na ọfọ nna ya nyewe ya alụ were aka na abụburu ya. Mee ka o si wee na-ebu ife nwa. O wepụrụ nkolopụ obi. Ọ sịrị na ife ọ na-ebukarị ya. Ọ sịrị na chi m egbuo m ma ọ bụrụ ya na-aga. Kirie ya ọfụma, ị ga-afụ na ife nwa wụ obere alụlụ. Ife o bu ka ya n'ibu ife lu ugboro 5, mana ọ bulie bulie ma na-aga. Maka na kirie ya ọfụma ka ife m na-agwa ya. Alụ nwa wụ alụ a na-akpọ ọkpụkansị. Ọ na-ebu nsị. O bulie ọ na-aga. Mgbe m fụrụ ife nwa, o mekịtara m n'obi wee sị ka m sete ya. Maka ọ nwere ndị ọ ya-akụziri ife, ndị na-ekolopụ obi n'ụwa. Maka ndị ọzọ ekolopụ obi. Kama ị ga-ekolopụ obi, ị chọọ onye ọzọ tikwara ya aka iburu ya. Na-ene anya ka ịfụ alụlụ nwa ọfụma. Ị ma fụkwa ife o bu. Maka obi gosichara gị ya na obere alụlụ na otu ọla na ife ọ na-ebu. Otu isi o bulie bulie na-aga. Nee ya, nee ya, obere alụ ka ọ wụ. Nee ya, nee ya na obere alụ. Maka na ikiricha ife ị ya nwe ife ya amụta na ya. Ọ na-abụ efe nkịrịka chuo ochu, efe ugo ugo erie erie. Kirie ife omume nke ọfụma, na-ekiri ya. Ọ bụ nchọ ka ịmụta. Nee ya, ọ daa na ana, ọ ma daa kunie. Ọ dakwa ọzọ kunie. A sị na ọ ịda ekunie, ọ bụrụ ịda tọọla ebe ị tọrọ. Ọ daa na ana ma kunie ma bulie na-aga. Ọ sị na ife ya eru ụlọ, maka na o si na ọ ya eru ụlọ. Ikenga ewu si na onye ọ taa mgbịrịgbo ji ka ọ ma wụ di ji. Na ka o bu ma na-aga. Na ya ife obere alụ, o si n'okpuru, o si n'okpuru wee na-ebu ya. O tinye ụkwụ ya n'okpuru, o tinye isi ya n'okpuru, o bunye ya. Ọ nke ị ya aga ịfụ, o bukata o kwere ya ebu. Ọ baa n'ime a, si n'ime ala bunye ya elu. Ife m ji wee na-ekwu ife ọ na-adị mma ka ụmụ Igbo na-agba mbọ. Agba mbọ ka eji wee mara ụmụ Igbo. Kịta ahụ ị ya afụcha ndị Igbo, ndị Igbo na-agba mbọ, ndị Igbo unu na try, unu na-anwa na-agba mbọ. Ndị nje na-eme ife nwa bụ ndị sị na ei afụ afụ egbuo m, ọ bịa nke ọka n'isi. Ịgba mbọ ị ya enweta ife ị na-achọ. Itinye uju ị ya enwetakwa ife ị na-achọ. Nee ya na etu otu obere alụ si na-agba mbọ si mba ma buru ya na-aga. Ọ nwere ife ọ ya akụziri nwoke, nwee ife ọ ya akụziri nwaanyị. Na agba mbọ amaka n'ala Igbo. Agba mbọ amaka n'obodo anyị bụ Naijiria. Nee ya na alụ onwe a sị ka anwụzikwa onye. Ife a na-akpọ ya ọkpụkansị n'otu ọla obere alụ ka o burukwa ya, ka o burukwa ya pụọ. Ama na nwoke na-ege ife mụta ife. Mana biko chetakwa ka ị subscribe alụ m. Subscribe a, tụsaalụ m video nke, tụsaalụ m ife omume nke, like ya, binyelu m aka, subscribe a, tụsaalụ m, comment ya, ma gwakwa m uche gị. Ọ adịrị gị mma n'ụbọchị tata n'ụbọchị niile. Ngwanụ ka ọ dị ma kiritọpụza obere nke fọn. Udo dịrị unu.